Abụ m nwa okolobịa nụrụ nwaanyị ka ibe m si anụ. Wee nụsịa this girl. As I'm speaking to you now, mụ na this girl ji ụmụ na-atọ. Mana anyị wee nọgidezie this girl wee bido wee yaba arụ wee bido wee na-ebugheli ya. O nwere ebe m eburu this girl wee gaa. Ihe na-agwa ụnụ ihe a bụ na ego niile m nwere na ọ nọ ọnọdụ ka ọ banyeche na-arụ this girl. Ihe a ka m zọgidelie mana ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu. Still this girl ma hapụrụ m ụmụaka na-atọ. Mgbe nọlụ wee na-azụ ụmụaka ọgwana ya. Mana kịta o nwere nwa agbọghọbịa ọzọ m fụrụ mụ na ya na-abụ na-adị na mma ahụ. So this girl bụ ezigbo mmadụ. Ihe ọ na-eme na-adabalụ m. Ihe m nwa na-eme na-adabalụkwa nyanwa. Mma asị kene na the girl ka wee fụ m n'anya. Ọkwa ịghọtago. Mana ọ bụrụ ya bụ nsogbu n'ebe nsogbu nọzi wee dụ bụ na gịnị mere na the girl anụkwugo di andị die n'obodo oyibo andị na the girl ji ụmụ na-atọ wee tili ndị ya na ya na-abọbi. Mana this girl na-agwa m wee sị m na before di ejebe obodo oyibo na ọ na-akụ ya ife na ọ na-akụ ya ife tinka kọlọpan ihe a ka o megidezi wee jebe obodo oyibo andị na since o jebela obodo oyibo na ọ nara akpọ ka ọ malite ya na ụmụaka si wele eme. Mana nwaanyị a na-agwa gị na-azụ afịa. She's well comfortable like ọ na-eme ke ego nke. Mana ọ sị na di ya ada akpọzi ya na phone na di ya ada akwụla ụmụaka ụgwọ akwụkwọ na di ya chọrọ ime a nya wee nọlụ wee na-azụ ụmụaka na-ata afụfụ sọsị ya na adụ interested na ọ bụ na ọ chọrọ ịnụ ya na adụ ready. Ụna amazi nke bụ nke eziokwu na die anarazi enetefe anya ọ dada akpọfa na phone mana ego emelu n'isie ka dọkwa n'isie nya wee si ya na ama nnu nwaanyị ego emelu n'isie ka dụ n'isie nọ ife agwala ya nya wee gwasị anya o wee si oke na nsogbu adọrọ na nọmba 1 bụ na ya ga-apụgodu n'ebe afọ ya na di ebifu before di wee gaba obodo oyibo andị na agwago ndị befa na ndị befa si na fa ga-return ego emelu n'isie to be that guy akwa ịghọta na nya nke hapụrụ ya nụ n'obodo oyibo. Mana na nyanwa du ready iso nyawu nwoke ka ọnụ bịa akwa ifugo nya wee nọlụ wee na-eche ihe anụwa. This girl ji ụmụ na-atọ. This girl ego emelu n'isi ka dị mana ọ dị willing to go and na die achọrọzi ịma and na die ada enyezili ya aka and na this girl na-eme ọfụma ahụ. Na the only thing ya fụlụ na this girl bụ na mgbe ụfọdụ ọ na-ewu iwe ọkụ and na nyanwa na-ewukwa iwe ọkụ nke akwa ịghọtago. Mana asịsị kwuchie mee na ya nwa likekwalụ this girl nya wee jụbịa ya wee sị ya na ọ bụkwanụ na ya nọbịa ka ekwana ihe ọ ga-eme ụmụaka ọ mụtara. O wee sị ya na ọ bụ na o mee gie na ya ga-akpọrọ ụmụaka kpọnalụ mami ya na vileji ụmụaka na mama nke nyanwa bụ nwaanyị ebizielu na wee sozielu ya wee na-abịa wee jezie ya na ya na-abịa ebizielu like di na nwunye ịghọtago. Na ya just chọọ ịdụ shọ and na ya chọrọ ịsa anya mmiri na ya nara anụ the girl maka na o ji ego mba maka na ya gwa na-emekwa ọfụma na ya chọrọ ihe ga-aghasali ezinụlọ ya and na ya chọrọ ime mistake and na ya chọrọ ịnụ nwaanyị anya nụrụ anya and na ya chọrọ ịnụ nwaanyị na-agba mbọ which this girl nwechara fancha niile na ọsọsọ na ọ na-ewu iwe ọkụ mana ya chọrọ nwaanyị ga-abatanụ ka gịnị mee ka ọ gbasala ya ụmụaka na-atọ ọnya na ya na-abọbi and na ya chọrọ nwaanyị ga-abụ ya nụbịa di ebata ka ọ sị na ya na-alị ya nwunye nọọ ihe na-abụọ bụ ihe dị n'ikechele ya n'ute na-edistọb ya nya wee sị ka amala ife ndị mmadụ lụ. Nwanne m kedu ife ilo kedu ife ọdụgụ ka ọnwa okolobịa anụnwa mee kịta maka na unu na-anyụ n'afọ na ọ like this girl ọnya nụba this girl na ma ọ bụrụ na o wele ego eme n'isi egwechighe na be nwoke na-anụ bie n'obodo oyibo ka onye hapụ this girl na ọ ga-ebuteli ya nsogbu na adụmuniru. Mana ọ dị unu ka ọnụba this girl di ebata ọ ga-asị na onye nwachụpụtara this girl na di. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwa okolobịa aka iji ma ife ọ ga-eme ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.